adịrọ mma ibu ọnụ Onu Lili Aku adịrọ mma ịta afụfụ maka nyabụ ọnụ adịghị committed Onu Lili Aku adịrọ mma ịkwụsị Onu Lili Aku adịrọ mma ibu ọnụ Onu Lili Aku adịrọ mma ịta afụfụ maka nyabụ ọnụ adịghị committed Onu Lili Aku ya kwụsịkwa na akwụsị Onu Lili Aku ya kwụsị na Onu Lili Aku ya kwụsịkwa na Onu Lili Aku ya eligide na akwụsị o welu uko si ewute nụ na nwoke ligidelu n'ebele nkwụwa ibezie na nna o welu uko si ewute nenu ya melu nji wee yọba Chukwu Onu Lili Aku ya kwụsịkwa na Onu Lili Aku adịgo committed Onu Lili Aku adịgo committed onye Lili Aku akomiti wonu Onu Lili Aku adịrọ mma ịkwụsị Onu Lili Aku adịrọ mma ibu ọnụ Onu Lili Aku adịrọ mma ịta afụfụ maka nyabụ ọnụ adịghị committed Onu Lili Aku adịrọ mma ịkwụsị Onu Lili Aku adịrọ mma ibu ọnụ Onu Lili Aku adịrọ mma ịta afụfụ maka nyabụ ọnụ adịghị committed nwoke emegide ọfụma nwoke emezi ọfụma o welu uko si ewute nụ ya melu ndị wee yọba Chukwu Onu Lili Aku ya kwụsịkwa na Onu Lili Aku adịgo committed Onu Lili Aku ya kwụsịkwa na ya bụ ife yolu Chimu ya bụ ife nna ayọ ya bụ ife yolu Olisa Chukwu ole n'ụwa ego dị mma nụ ego dị mma ego na-enye obi aṅụrị ego na-enye nnọọ ala ego na-enye ndụ ya melu ndị nwanyị ọma Chimonu Onu Lili Aku ya kwụsịkwa na Onu Lili Aku ya kwụsị na Onu Lili Aku adịgo committed Onu Lili Aku akomiti wonu ya bụ ife na-ekwu ode n'ụwa obodo n'ụlọ o wele akụkọ ngakọnụ o wele akụkọ ngakọ nwoke na nwanyị biko chedo m ntị n'olu nwoke na nwanyị biko chedo m ntị n'olu na mụ ji akụkọ bịa n'ụwa o welu nweta nwoke a na-akpọ Chinedu bidoro na asị tala afụfụ nụ o bido nwata tala afụfụ nwatagide gafụ na Naịjirịa nụ ma ya furu ego oyibo n'ụwa o wee nabụ obodo oyibo ọ na-alawo wee bili gwazia m ife ọ na-eme n'obodo oyibo o jele ebe bụ tụbaka ya ọ na-atụ n'ego oyibo n'ụwa ọ chụgo ego oyibo nụ ego ọ tụli ofu arọ ọ chụọ ya ara ebua ego ọ tụkwuli arọ ịtọ ego ọ chụọ ya arọ ịnọ ego oluzi arọ ise nụ Chinedu wee fụzie nyabụ ego Chinedu wee chụtasị akụ ebe ịma na akụ na-eti igbu ilo nne na nna gbọbazie Chinedu wabụ Chinedu oke na luo ụlọ wamu Chinedu nata ụlọ akụ luo ụlọ ụgwọ ya kpalịa ị ga-anata ka ịnụọ nwaanyị ibe ga-amụsị igo nwaanyị ụfọdụ amụgo nwanụ enwe m Chinedu nụ ị ga-anụla anyị nwaanyị nke mụta nwa Chinedu nwe kwete Chinedu nwe kwelu nne na nna ya tụọ ya Chinedu ọ ga-achọlụ ị nwaanyị ka ị ga-achọlụ onwe gị Chinedu ekwuolu si na nna ga-achọ nwaanyị nna ga-achọ na ya ga-achọ nwaanyị Chinedu ejebe Facebook wee adịbụ ụmụ nwaanyị otu afọ ka o si chọgide wee chọta n'ofu nwaanyị nke akpọlụ Chiamaka malụ mma nwaanyị Chiamaka bụ ya n'iru Chiamaka bụkwa ya n'azụ ife eji amatụ mma n'ojodo Chiamaka arụ ya na Chinedu wee gbaba
ya na Chinedu wee kpabazianụ aye mama aye mama Onu Lili Aku adịrọ m ịkwụsị Onu Lili Aku adịrọ m ibu ọnụ Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed Onu Lili Aku adịrọ m ịkwụsị Onu Lili Aku adịrọ m ibu ọnụ Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed ka na-ekwu ka na-ekwu na ya na Chinedu n'afọ agbago 6 months n'obu na-etonu ewepụta n'ofu mbọsị Chiamaka wee chebezi ife ọ ga-eme ma ya mara ife ọ ga-eme nụọ ma ya mara ife ọ ga-eme nụọ dị n'ụwa na ife ọ na-eche n'uche ya n'ezie na Chima emegolu m ife nchọlụ ọka ndapụ Chinedu nwanyị ibe m nwere ike ịnami ya nwanyị ibe m ga-apịawa mazụ ọ bụ na ọ pịawa mazụ ọ na-alụ Chinedu ọ bụ na ọ pịawa mazụ ọ na-alụ Chinedu m ga-etekwulu pastọ m gojewe ekpelu m ekpele ka Chinedu yala ịgbanarị m ka Chinedu yala ịgbanarị m otu afọ ka o si jekwulu pastọ ya na pastọ kpasịa pastọ kpọọ ya Amaka wetelu m afa Chinedu wetelu m foto ya Amaka wee mee ya ka na-ekwu unu mana ife dị n'Uwerikanụ o welu ndị ju ka yile agwa anụ ma pastọ na-agwa gị fa ọ bụrụ pastọ tata ụka ka o ji yile agwa ụka ijebe ọgba pastọ wee si ya naba ya mebe ekpele ọ ga-eme ekpele 7 days ya bụ fasting and prayer Amaka wee na-ebe ya pastọ wee binye njem gwa m ife o jelu menụ pastọ wee jekwuru nwa dibịa gwazia m ife ọ gwalụ nwa dibịa ị ga-ekedo Chinedu na Amaka efe a na-abụkwa onwefa n'anya o nwere nwaanyị ga-abịakwute Chinedu ke Chinedu ga-afụ n'anya belusa Amaka n'ụwa nwa dibịa wee gwọbụ ọgwụ gwọsi ọgwụ kechi Amaka na Chinedu mana mgbe ọ na-ekechi Amaka na Chinedu ọmarọ na okele ego Chinedu ọmarọ na okele akwụ ya Onu Lili Aku adịrọ m ịkwụsị Onu Lili Aku adịrọ m ibu ọnụ Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed Onu Lili Aku adịrọ m ịkwụsị Onu Lili Aku adịrọ m ibu ọnụ Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed pastọ wee naluo ụlọ wee kpọọ Amaka gwazie m ife ọ na-ajụ Amaka ọ bụ na imesi ekpele ya bụ ekpele wee rụọ ọlụ kedu ife ị ga-enye ndị chọọchị anyị Amaka wee kwe ebe nkwa Amaka kwelu nkwa asị na ọ bụ na Chinedu si obodo oyibo nata wesi obodo oyibo nata nụọ m ga-akpụnye ndị chọọchị efi ọ bụ na mkpụnye asị afọ efi m ga-ebute akpa simenti nke ga-eji ilu ọnụ ka m na-agba ụlọ ka m na-egwu n'obodo pastọ wee sị ya gaba nọ n'ezie na ọ dịgọlụ ya na mma otu afọ ka o si wee gaba o mere izu ma o mere ọnwa ebe Chinedu nọ lọbụ na-egwu nwoke egwu maka gịnị ekego Chinedu ifenu oyi ya bụ ife m na-ekwu onye n'ụwa ụwa dị egwu otu ọfụ ka Chinedu si wee kwadobezie wee nata Naịjirịa
ya na Amaka wee bụ akwụkwọ. Chinedu anachi azụ Amaka wee jebe n'ụlọ ụka ọkpọ ya pastọ zaa ya ọsị ya na mụ bụ efi bịa si ya na mụ bụ efi bịa na mụ bụkwu simenti bịa ọrụ ife nkwelu na nkwa ya ka m bịalụ ka m mezie n'elu pastọ na-alụ ya ndị ụka nwebezie nwule a na-enye testimoni bamaro na ọ bụ dibịa na ọ bụ ya lụrụ ọlụ nwa. Onu Lili Aku adịrọ m ịkwụsị. Onu Lili Aku adịrọ m ikwu ọnụ. Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed. Onu Lili Aku adịrọ m ịkwụsị. Onu Lili Aku adịrọ m ikwu ọnụ. Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed. Chinedu analụzi ebe otu ife ọ bụ na o tinyela aka ọ dagazi aga ọ bụrụ maka ife pastọ na Amaka melụ ọgwụfe agwọla agwọ ọ na-enyezi Chinedu nsogbu ya melụ ndị wee gbaba guys onye ọbụla amụrụ anya guys ndị nọ na abụrọdụ onye ọbụla amụrụ anya sebelu na ụmụ nwaanyị ndị soshal midia n'ezie na fadọlụ njọ fa na-egbu nwoke ọna n'ụwa nemu na-egwu na-egbu oyi otu afọ nna agwa anyị ka Chinedu si wee yọbazia nni Chinedu na-ayọ nni Onu Lili Aku yọbazi ayọ Onu Lili Aku yọbazi ayọ Onu Lili Aku kwụsịzie nemu n'ochi na-ekwu onenu. Onu Lili Aku adịrọ m ịkwụsị. Onu Lili Aku adịrọ m ikwu ọnụ. Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed. Onu Lili Aku adịrọ m ịkwụsị. Onu Lili Aku adịrọ m ikwu ọnụ. Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed. Nwata tinye ọnụ n'ala nụ iwepụ nwata ọnụ n'ala n'ike nwata ebebezi akwanụ ịmala ife nwata dị ebe akwa maka ọnụ gụsala ya melu ndị nwa yọbatinwu Olise kele ụwa biko eyene makụ na nụmị ya eyesine makụ na nụmị ya n'ezie na ọ na-ewute n'obi. Onu Lili Aku adịgo committed. Onu Lili Aku anụgo ụsa ahụ nemu n'ogu na-ekwu onenu. Onu Lili Aku adịrọ m ịkwụsị. Onu Lili Aku adịrọ m ikwu ọnụ. Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed. Onu Lili Aku adịrọ m ịkwụsị. Onu Lili Aku adịrọ m ikwu ọnụ. Onu Lili Aku adịrọ m ịta afụfụ maka nyabụ ọnụ adịgo committed. Igbo ka ndị eke na ụmụnne m ya na ndị ọyị m ndị ọnụ na-eli akwụ ndị ọnụ na-eli akwụ n'ezie na barili nne n'obodo obi eji akpati ego n'ụwa obi eji eli akwụ bana bụ na ọbụrụ tata owelu ndị nwere ego oyibo mafe nwere obi eji eli na-akwụ nabi ife na-ekwu onenu njebe Mozambique nluseke n'ezi oyi mụnụ chigozie konkosa oke nwa n'ụdị ebe n'ụdị Enugu steeti ebe afọ kosinye dio konkosa nwere obi odogwu konkosa nwere obi sale mmadụ ga-eji eji enenu mmadụ ga-eji ego a very big name na Mozambique. Onye ego konkosa your face show, your shoe shine. Onu Lili
Lili Aku konkosa ngeli na kukusikwa emulia imaligida kukusio ya bife na gono fonisi watiju elugo mmeli ebidio watie na walimo ebidio neze na mekene emulia aka no gwale nugunu kanje kenezi onye munu madu kene kwuoleno chimezi ugwu chimezie UK money odogunabo Pans and Grahams enye kangi neliyo benowa enye kangi neliyo madu kene kwuo chimezie ugwu chimezie enugu kisieje anu na-eli Aku eliyo biale anu na-eli Aku eliyo chimezi ugwu ndị ọnụ na-eli Aku UK money ndị anyị ji eje obodo one of Pans and Grahams a very big baller na KY ndị ọnụ na-eli Aku the big na ebuchagolo ndị anyị ji eje obodo kanjebenu na Jakarta Indonesia kanjeke nenu nwanne m mmadụ ke na-ekwu onenu nwoke nwoye kokoye ọnụ ọra ebighị nwanne m Jisike Empire agbomuleji ma onye mmịata na mụ ike na Jakarta Indonesia ebe bụ kina lubili na-ekwu ekwu ọnụ na-eli Aku bịali ọnụ na-eli Aku bụ onye ka ọnụ na-eli Aku Jisike Empire onye mmịata na mụ bai agbomuleji ma mmadụ ke na-ekwu onenu na nkịtị Jisike Empire agbomuleji mana ha kere ego gị ewu Jisike Empire nwoke nwoye koko ya ọnụ ọra biko kenelu mụ onye dịka nwaanyị agba ọsọ ndị ọnụ na-eli Aku eliyo ndị ọnụ na-eli Aku nwanne Jizi na Jakarta nwanne Jagavanu ndị mmịatụ obodo eze mmụọ ndị mmisi bayo lezie na mbeke nunu una maligide Aku kuzi ode n'ụwa ya bibe nyoluchi n'onyeisi unu demu na-egwu na akpọtụ ode n'ụwa ma mmụọ ndị ọnụ na-eli Aku ndị anyị ji eje obodo ndị ọnụ na-eli Aku ndị anyị ji eje obodo kanjebenu South Africa lusie kenenu nwanne m Chukwudokeke njekwu onye mmịata na mụbai onye mmisi ji odogwu n'afọ anụ na-eli Aku ya anụ na-eli Aku kwa Chukwudị anụ na-eli Aku kwa Chukwudokeke njekwu onye mmịata ebe anyị ike na South nwanne m a very big name mmadụ ke na-ekwu onenu mmadụ ke na-ekwu anụ na-eli Aku ya anụ na-eli Aku Chukwudị Okeke njepụ nwanne m onye mmisi tịtụọlụ m nzu egwu na mmadụ ke na-ekwu nwanne ozu nọ na ngwa ozu arụ na-eti egwu malimu na-eti egwu malimu ndị ọnụ na-eli Aku ndị anyị ji eje obodo ndị ọnụ na-eli Aku ndị anyị ji eje obodo ewu kompoza nwanne m kompoza nwa onye ego kompoza abomulu chisomuoyi ike na India nwanne m ike na Jakarta ike na Kenya onye ego kompoza ọnụ na-eli Aku eli a very big name ọnụ na-eli Aku bịale eze na nye kene nwanne kene junior boss nwanne m na Kenya
nwanne Monde Amanda nwanne Monde Edezu ụlọ abọmụla Amanda bịale nwanne Sunday Edezu ụlọ dezie na mbeke n'unu mmadụ ga-eji eji ole n'ụwa ọnụ na-eli akụ kompoza ọnụ na-eli akụ kompoza ndị ọnụ na-eli akụ ndị anyị ije eje obodo ndị ọnụ na-eli akụ ndị anyị ije eje obodo biko kelelu m azụ biko ọkada nwanne m ọkada mmanụ bụ mmọnwụ ka ọ bụ ọkada mmanụ bụ nnukwu na ịnwale a na-ekwuro mmadụ na nkịtị oyi ọnụ na-eli akụ ọkada ọnụ na-eli akụ ọkada ọkada mmanụ nwanne m ọkada abọmụlụ chi emelie oyi abọmụlụ chi emelie n'ụwa kenelu m nwoke na-ebe ebe nwoke na-ebechezi nwoke na-ebechezi sibrel ananwude oyi ọnụ na-eli akụ nwoke na-ebe ebe kedu maka chọọchị memba nwanne m chọọchị onye mmisi anyị chọọchị onye mmisi anyị chọọchị eze para na Kenya eze para na ole n'ụwa dezie na mma ekene mmadụ ka na-egwu mmadụ ka ejikalịsịa eze para dezie na nye ekene unu niile onye tili na eze luo oyi onye tili na eze luo na ya ndị ọnụ na-eli akụ ndị anyị ije eje obodo ndị ọnụ na-eli akụ ndị anyị ije eje obodo kedu maka Ikechukwu China Ike China nwanne m Ike China nwanne m ọnụ na-eli akwụkwọ Ike ọnụ na-eli akwụkwọ Ike nwa China nwanne m duma neke mụrụ mmanwụ onye mụlọ ọba bịa anaghị kelele gị onye mụlọ ọba bịa onye mụlọ ọba bụ mmanwụ ọnụ na-eli akụ n'ezie na nyi eke nnu ọnụ na-eli akwụkwọ Ike ọnụ na-eli akwụkwọ Ike keleli m izuchu ugwu oyi izuchu obugo nwanne m oji Maserati dani nwanne ọma batọ mba ịtọnụ nwanne ọma batọ mba ịtọnụ dezie na nyi eke n'ụlọ niile onye tili nna nze luo na anyị galịjọ anyị onye tili nna nze luo na anyị nọ n'ịjọ mmanwụ ndị ọnụ na-eli akụ ndị anyị ije eje obodo ndị ọnụ na-eli akụ ndị anyị ije eje obodo ewu ichie wesi nwanne resources chukwu dị n'ọkụ ichie wesi nwanne m ichie mmadụ ka na-ekwu ọnụ na-eli akwa ichie ọnụ na-eli akwa ichie wesi gwana ọdị n'ikpe otu ise na mgbe olu egwu nabụ egwu na-abịa abịa nabụ egwu ka na-abịa na-egwu ọnụ na-eli akwa ichie ọnụ na-eli akwa ichie kelelu m onye egwu chukwu ayolo nwoke nwe onye egwu chukwu ayolo ana m nwanne m ayolo ọbala tụle dibịa ọgwụ ka ị na-agwọzi ọgwụ ka ị na-agwọzi nabụ ọgwụ na-ebunye ego nwanne m onye egwu chukwu ayolo ebute gị ike ọrọzi ọgwụ butere ike ayolo nwoke nwe onye egwuchikwu oyi nwoke nwe onye egwuchikwu nwanne ji kwado akụọbeche dezie na nye ekele unu niile onye tili nna nze ruo na anyị ndị ọnụ na-eli akụ ndị anyị ije eje obodo ndị ọnụ na-eli akụ ndị anyị ije eje obodo Sunday dịka gwalọ Sunday nwoke nwa Sunday odogwu dịka gwalọ kwa mmọnwụ ka ọ bụ dịka gwalọ kwa Sunday dịka gwalọ kwa Sunday n'ogwu lụlụ n'obili oyi
Onu Lili Aku kwa Sunday. Onu Lili Aku kwa Sunday. Umeza na munu ebe ọ bụ isi ma ebe n'one n'ụwa na-eti egwu na anyị kenele Onu Lili Aku kwa Sunday. Mmadụ uke na-ekwu one n'ụwa na-eme na nkịtị mmadụ uke na-ekwu one n'ụwa kwa aka ego ndị Onu Lili Aku ndị anyị ji eje obodo ndị Onu Lili Aku ndị anyị ji eje obodo ka njebenu Sri Lanka nlusi ekene ezi ọhịa m Manuel Nwodilio dị n'ụwa onye ọra mmụọ nwere ya amanụ nwoke ama obie na Sri Lanka ebu chairman Woma Friends Club nke gara ụwa niile ogologo ewu Manuel Nwodili Onu Lili Aku amalụ nwoke onye ọra mmụọ bụ mmanwụ ka ọ bụ ike na Sri Lanka ike na Sri Lanka Beze na ni ekene aka na eme ọgọgụ Emmanuel onye udo Emmanuel onye udo ka ntụrụ ya gbogbo ndị Onu Lili Aku ndị anyị ji eje obodo ndị Onu Lili Aku ndị anyị ji eje obodo ka ndị ekene enu nwoke nwa Chudidọbọ Nwokechu nwa asa IG General mmadụ kenekwu IG Onu Lili Aku kwa IG Onu Lili Aku kwa IG Leze na mmeke n'ụlọ niile Leze na n'igwe egwu bịa na-eti egwu na ịdale edu maka onye juwa nwanne m nwoke nwenye njuwa odogwu nwoke nwenye njuwa n'aka nụ obisi nwanne m Leze na nya kene obisi mmadụ ke na-ekwu oyi onye mmisi tiba anyị ilusi ike n'elu m youngest doctor Ketu anyị ekene ụlọ niile kenelu m Chibuko ya bụ master don Leze na anya ekene unu Onu Lili Aku kwa Chibuko Onu Lili Aku kwa Chibuko na-eti egwu na ịdale anyị ka njebe na Etiopia nlusi ekene ezi ọhịa m Kriston nọ n'ime Etiopia na mekene gị ewi Leze na anya ekene Kriston nwoke nwa nọ n'ihe nọ n'ịbụ ọyị nwanne m nọ n'ibi gị nwanne m Leze na anya ekene mmadụ ka eji ejiho na anyị kenelu m aka Chukwu King of Boys nwanne m onye mmisi tigbo olugbo na anyị gbalịa na-eti egwu m na anyị ka nje ekene nwanne m nnu ya bụ Jami ka ọ ji akọ kafụ aka Slatnulin onye obodo eze ya onye mmisi odogwu n'abụ ike na Uganda Kampala Leze na anya ekene Onu Lili Aku kenelu m Edochie Sylvester Ọbadiegwu eze ụwa ọma Leze na anya ekene unu Leze na anya ekene onye tili nnaze gwelu oyi Twister wa mama amụma egwu ndị Leze na m egwu m bịa ekedu ụbọ m ka ndị bịa ndị n'ụwa egwu onye gba n'okpukwe n'isi n'okpuru na bibe ka na-etinye ole n'ụwa mama ndị Onu Lili Aku ndị anyị ji eje obodo ndị Onu Lili Aku ndị anyị ji eje obodo ewu chi ma obi alị a na-eti egwu mechi
otimu n'uche ka ngwụba n'ogo ka nke na-ezo iwunu Chinotike egwu igwe ego na-aba Chinotike egwu onye silingo ya ekwete n'obodo onye silingo ya ekwete n'obodo obele nwa nwere obi dumaneke mụrụ mmanwụ dezie na anyị ekene Chinụzọ nwanne m dezie na anyị ekene mmadụ ụka ejiri ole n'ụwa anyị nne ya Chinotike mụ na-aba egwu gozon CEO Chinono Fabrics Nigeria Limited anyị ekenego gị biko kenelu me agbalụsi ayo mmemme agbalụsi ayo mmemme anụ na-eli akwụkwọ ayo anụ na-eli akwụkwọ ayo igbe nwere m eze eji bịa ngwa ngwa mmadụ uke na-ekwuo ayo mmadụ uke eji ekwuo ole n'ụwa anyị kwuru ya ka ijebe nsewa ka ijebe nsewa ka ijebe nsewa ka ijebe nsewa ka ije ka nnabazanu Kenya ka ji eke na-eso iwu onye ebe ekene oko ovu onye n'ụda maka ovu onye n'ụda maka na m dezie na anyị ekene okongwu izọba ọrọzi na gbapụbụ ntụtụ ụta nwachite elu ugbo mmeli na nwata double landlord ugwu oyi double landlord ugwu dị n'ụwa mmadụ uke ji ihe mmadụ uke na-ekwu mmadụ uke na-ekwu akpụbụ ntụtụ ụta ọnụ na-eli akwụkwọ keneli m Uchenna ọrụ onye wusi one n'ụwa onye wusi bụ ihe gwuo na Kenya abụọmụlụ onye malechi letes ọnụ na-eli akwụkwọ onye na-eli akwụkwọ ebighị nwanne m ọnụ na-eli akwụkwọ onye wusi ya dezie na anyị ekene unu niile koye tili na zeluo na anyị koye tili na zeluo na anyị belija anyị ndị ọnụ na-eli akụ ndị anyị ji eje obodo ndị ọnụ na-eli akụ ndị anyị ji eje obodo eje kene nwe ya bụ ezi oyi m nwoke nwa tupu ekwu oyi obelo ụmụdọrịa na mụ ebe bụ kizi eje abioko big abioko odogwu na QNet the power of two kedu maka triumphant figure nwanne gị na anyị ekene unu ọnụ na-eli akwa abioko anyị ekenego gị ka njebeze na-eto ogonu nlusi ekene nwanne m freshman na Togo nwanne Christian ability onye mmisi digbo odogwu na anyị malia ọnụ na-eli akwụkwọ freshman kenelu m ezi nwanyị ihe oyi anyị ekene unu onye tili na zeruo na anyị nọ n'edo mmọnwụ ndị ọnụ na-eli akụ ndị anyị ji eje obodo ndị ọnụ na-eli akụ ndị anyị ji eje obodo kaje kelezi oyi mụnụ chief ọnọdụ ugbo ọmambala nụrụ ihe osko nwere obi nkisi na mma dezie na anyị ekene ọnụ na-eli akụ CEO ọnọdụ aluminium Nigeria Limited Sunday osko nwere obi onye mmisiti na ọnụ na-eli akụ bịa Sunday ifo ọnọdụ ọmambala n'oyi osko nwere obi odogwu na-abụ mmadụ uke na-ekwu mmadụ uke na-ekwu ọnụ na-eli akụ
ide afọ kwụsị chacha ya bụ ife nna agọ n'ọfọ n'isi gị ya bụ ife nna agọ Sọnde aye mama aye mama anje kenenu ya bụ ezi ọhịa aka ude erika nweba Iva Junior Emakodon bụ odogwu n'anyị gbalịa Emakodon bụ mmọnwụ n'anyị gbalịa onye ọrịa maọbụ Igbo odogwu ka ọ bụ Emakodon dezie na nwere obi salịsalị ọnụ na-eli agbọgbọ Emakodon ọnụ na-eli agbọgbọ ude erika dezie na anyị ekene na ekichili ngize kwado n'anyị ọnụ na-eli agbọgbọ Emakodon dezie na anyị ekene biko kene nwanne ya dabu ike chukwu jeke mo na odogwu n'abọ jeke mo na odogwu Prince nwanne m jeke Prince Ibatu dezie na anyị ekene jeke ya bụ egwu na-ekwu oge n'ụwa egwu na-akpọtụ ya bụ egwu na-abịa ibe me na-egwu nwetacha jeke ibe ma megwu nwetacha nọ nabu ife nna agọ n'ọkọ nabu egwu ga-adị mma ebi na-eti egwu ọnụ na-ebi ya jeke mọ na-enwe mmadụ ka eji eje n'obodo mmadụ ka eji na aye mama ewu ibe nwere obi biko kenelu na-abụ nwanne m nwoke nwa Sunday Okonkwo Sunday so fresh onye mmisi Igbo odogwu n'abụ ọnụ na-eli akwụkwọ ọgwụ ọnụ na-eli akwụkwọ anyị malịa so fresh nwanne m kedu maka ichie waza nwanne m ichie waza odogwu Igbo nwawa ebe ọ bụ gosi melele bezie na na-ekele unu ndị ọnụ na-eli akwụ ga-alụ goye tili na zekwulu na ya goye tili na zekwulu na ya ndị ọnụ na-eli akwụ ndị anyị ije eje obodo ndị ọnụ na-eli akwụ ndị anyị ije eje obodo rich like them onye agụla erigo odogo na ya ekelele rich like them onye agụla erigo odogo oyi dezie na ya ekele nwanne silent nwanne Swiss onye ego oli ego Swiss nwanne m dezie na ya ekele ebi dezie na ya ekele ọnụ na-eli akwakwa Swiss onye agụla erigo mmọnwụ na ya ekele gị rich like velvet kenelu mo oli ego rising sun onye agụla erigo odogwu na ịmalịa oli ego rising sun onye niile akụ ya akwụsịkwana ọnụ niile akụ ya akwụsịkwana n'ụwa nabu ife nna ya ojimu n'isi gị nabu ife nna oyi rich like velvet avomulizu chukwu dezie na ya ekene rich like velvet kenelu m ezi nwanyị gị oyi mmiri enwilo rich like velvet avomulizu chukwu na ya ekene ọnụ niile akwụ ya akwụsịkwana akwụsị ọnụ niile akwụ ya akwụsị na nne m na-egwu na-egwu one n'ụwa na anyị nọ n'ịjọ ọnụ niile akwụ adịrọ mma ịkwụsị ọnụ niile akwụ adịrọ mma ibu ọnụ ọnụ niile akwụ adịrọ mma ịta afụfụ maka nyaba ọnụ adịgo committed ọnụ niile akwụ adịrọ mma ịkwụsị ọnụ niile akwụ adịrọ mma ibu ọnụ ọnụ niile akwụ adịrọ mma ịta afụfụ maka nyaba ọnụ adịgo committed ọnụ niile akwụ adịrọ mma ịkwụsị ọnụ niile akwụ adịrọ mma ibu ọnụ ọnụ niile akwụ adịrọ mma ịta afụfụ maka nyaba ọnụ adịgo committed ọnụ niile akwụ adịrọ mma ịkwụsị ọnụ niile akwụ adịrọ mma ibu ọnụ
Onu Lili Aku adịrọ mma ịta afụfụ maka nyabọ ọnụ adịghị ọkọmite